Adanne. Master Duka Duka. Ada. Ogini kai meregi. Adanne. Ogini. Eh? Why you not? Ya gba aka nuku sem mmanwu Enugu. Enu ho mi kpogo oku. Nọrọ biko. No God. Otu ka isi agwa m. Aga m anọ ngwa kwuo ihe chọrọ ikwu. Nọrọ ka ikwu okwu. Felix dị gị kpọrọ m na phone. Gbasakwana m na ọ kpọrọ gị na phone. Eso? Elu otu si gbasa m na ọ kpọrọ gị na phone. Ngwa, otu si gbasa m wụ. Ya bada na ị batara here. Mepe ọnụ. Yewe ọnụ oghe ka nkata kara nka. Ya. Ejikwe dị na ya gara ite gị. Ejikwe eruo n'abalị ọgbakwụsị gị ụza. Di gị jikwe mee nka. Nne di gị jikwe mee nke ọzọ. Gị kọwa nnọọ mpete. Kọwa nnọọ mpete kọ. Ka o wee suit your own. So Adanne di gị hapụrụ gị nne di gị. Your mother's in law kwesịrị iwu your own mother. Ị kwesịrị ilezi otu isi elezi onwe gị. Otu isi elezi elete nne gị. Gị nwude nne di gị. Kọwa nnọọ nne di gị ka ọ fuo ya ji. Were nwaanyị mmadụ ji emerere agakọ ya n'ọkụcha bụrụ akpa gị bara lọtawa ihe sị m na achọrọ na gị na di gị nwego okwu. Maka ya ka eji kpọọ m. So ihe erughị iji kpọ gị okwu. Na m kụrụ nne di m ihe ka iji kpọọ m. Akwụwabeghị m ya. Nke a ka nke obere. Nka ga-akụ ya ihe. Nwaanyị amụrụ otu esi ekwu okwu. Mgbe ọbụla ọ na-anagba ọ maghị oke okwu. She doesn't know when to stop. Ọ na-akọ. Onye kwuo ka nwatakịrị akụọ ya ihe ka nwatakịrị ka kawu mbido akụbeghị m ya akụ. Ee. Biko m ajụdala gị. Ọ bụrụ na nne di gị wụ nne nke mụ na gị na-abụ nne anyị. Mebi gị chọrọ ịga ọrụ ma ọ dị gị chọrọ ịga ahịa. Gị chọrọ ịga ọrụ ma ọ bụ ebe dị agha. Gị kpọọ nne di gị ahụ wụ Felix. Si ya nna m biko ledoro m nne m anya ka m aga ma bịa. Gị bata Felix ewere nne mụrụ gị ya nne mụ na gị abụọ. Kwụọ ya ihe otu ishiri ka nne ya. Gị bata obiọma ọ ga-akpa gị. Hey! Ọkụ isi ọ bụrụ. Nya. Ọ bụrụ. As in, ndị oyibo so assuming. Ka ị hapụ ya otu ahụ. Ka ọ kwụsị na ọ bụrụ. Ka ị hapụ ya otu ahụ. Ee. Ka ị hapụ ya na ọ bụrụ. Ka ọ kwụsị na ọ bụrụ. Ee. Adanne nwata na-atakwa akara na-ata ego ewu. Mgbe mbụ ịnọkwa nga bifo ile ọdị anụ m agwakwa gị asị o metere nga nne ga-ebu ya ala di. Ihe akwa ihe nọ nga na-eme m na-ekwu na-eti na-aba. Iburukwara ihe a same karakta buru ya gawa be di gị. Ị ga-awụkwa nne ụmụ gị ị ga-amụtakwa ụmụ gị ga-anwekwa nwunye nwa tomorrow. Ihe imekwere nne di gị ọkwa ihe a ihe iji tụnyere nne di gị ọkwa ihe a ga-eji atụnyere gị tomorrow. Mbụ ị na-atụ onye ọzọ lekwa anya ma atụọ gị ọfọ gị ụfọ ga-atọ gị ụtọ. Achọrọ m ka ị banye gị n'ime ụlọ nga ugbu a bifo m na-emechi anya hụ na asa mbụsa n'ala tupu asa na-ata ka ị banyegara n'ime ụlọ nga enwe ihe niile ijiri bata nga tụtụkọrọ ha laghachi be di gị. Take care of your mother's in law. Hey! Ị na-abụpụrụ m asụ. Wụọ mmiri n'ala. Ka kute mmiri wụọ n'ala ka ọ taa. Ebe iche ga m. Baa n'ime ụlọ buru akpa. Hey! Egwu ikwala m ya wa ezinna m. Nga doro m ahụ very well. So, alọtala m ụlọ. Ebe a ka m ga-anọzi. Onwe ebe m na-aga.
I was gonna go area. I was all. It's in them call. It's bad. I come. Adanne. Okwa m kwara chọrọ m ikwu ya ọzọ. Ba ga n'ime ụlọ ugbu a buru ihe niile iburu bata ebe a Singapore ma ọ wụ ihe mụ na gị na-aba anyị ga-apịrị ya maka Chineke kere mụ na gị na-awụ ma ọ bụrụ na ịba ha n'ime ụlọ ugbu a buru ihe gị si nga ugbu a pụọ a ma egbukwe gị n'aka ọ ga-akọkwa gị mmanụ ugbu a na ituru nga a ga-eli gị tụọ ya aka gwa m egwu ala debe bikọs aga m egbu gị mgbuo gị melie gị ngodo onye ga-ajụ ese gị mgbuo gị mgbucha gị na-eji abalị kwesị ala ili gị onweghị ihe ga-eme ọkwa m gwara gị na ọkwa nwere otu a m siri gwa gị ya gakwa ga-ajụrụ ajụjụ gakwa ga-ajụrụ ajụjụ nwekwa onye gị na ya na-egwu burukwa ike laghachikwa be di gị laghachikwa be di gị ekwuola m igboro laghachi be di gị Adanne laghachi be di gị nsogbu ahụ ihe a nụbatara obodo abụkwa emu na-ekarị kasa anyị ihe abụghị emu na-ekarị kasa anyị anọkwa m na shọpụ m ebe m na-emerụ ụwa m ọfụma o ọ kpọrọ m sị na m bịa ka anyị jebe ha ka m saa afụwụ ya chefuzie na oge nwoke na-aga aga oge nwoke na-aga aga ntị na-ekwudo ya sef efu na oge adịkwụzi n'akụkụ m m ga-emekọta ihe a mekọta ihe a wonde emekọta ihe a tinye onwe m na nsogbu n'obodo a ebe a ka ọ ga-akacha njọ ebe a ka ọ ga-akacha njọ ka m merụkwu ihe a n'oge chọwa wee m chọwa otu m si apụ n'obodo a meme eti onwe m na nsogbu nsogbu dị o LP nwoke ọma ndị uwe ndị abakwa ọzọ ụtụtụ ọma ka ị nakwa n'ebe asọgodo ọ dịkwa pụta ihe omume kịta anụ nwere ọdịghị ka onye udo dị na ndụ ya adị mgbe ka onye udo dị na ndị ụta nsi wee nọrọ na biko onye ọbụla chọgodi ji eje nọrọ onwe ya ka m jide mara ihe nji ndụ m mere onwe m na achọrọ m ka sọsọ m nọgodiri kịta achọrọ m onye ọzọ ịnọ m na-akwụ na achọrọ m ka sọ m nọrọ ka m bịa n'odobere gị ọnụ ka m bịa ka mụ na gị nọdị ogbone ga-afọ n'nwa nwa dị ka gị na amụkwene ka ọ bịakwanye ya nsokwanụ ngwa bịa ka mụ na gị nọrọ at least m jigodiri gị m zeda iwe nwa na-ewe m ọmarịcha nwa at least iwe akwụsịghị iwe m obi m agbaratago kịta anụ nwa ebe iwe akwụsịgokwe onye bụ ọga gị ife adakwa emego ịkasị eme duka duka nke ọ na-achọkwa anụ nkwakwanụ ka isi ihe ọ na-achọrọ m kịta anụ nwana nna biko merụ na ihe duka duka na-anọrụ ife ọnwa nwa mụ na ya nọ nwoke na-emetagodo m obi n'iwe na-ewe m na ka isi ọjọọ so na ọgbara ọsọ bịa ebe asị m na ọ gaghị na-achọ m gakwa ebe aja egwu adị m abịakwa emechegwu emejugo m duka duka ova jee zawa ijeru ebe ahụ mgbe ọbụla gị na-etere na ihe na-agbasa gị ị na-ege ya ntị ebe mụ na gị nọkwa nsị ka gị bịa m na akụ ka mụ na gị nọrọ ka ị na-ege nwa anụ ọhịa ajụzụ ya eme duka duka aka ihe ha siso ha eme duka duka bịagodi biko ka anyị izo nwee ihe obi agbadadago m kịta iwe adazi ewe m obi adịgo m mma Ọgọ bụ Tionyi. Chief. Oke ọgọ. Chief. Nwoke dị mma. Nwanne m. Nnọọ. Ebe otu i mere? Anọ m ọfụma. O ịbatago? Ya. Keke imekwanụ? Ihe ọkwa n'otu e mere Chineke wee dị. Nnọọ o. Daalụ sọ. Isi ka ị bịa fụ anyị. Ifugo n'elu. Nnọọ. Njem ị gara ọ dịkwa mma? Ọfụma. Nwanne m ekele dịrị Chukwu. Ma mma gị ha? Onye ọbụla nọsi ọfụma. Ya. Ọ sị mụ kelechaa unu. Nwaanyị ọcha. Mma gị wu beautiful women.
beautiful women eziokwu. Hey. No. Daalụ sir. How good no no ta pink lip. Nwoke pink lip. Chief. Oh, go mana gbo ihe. Chief, No. ke maka nwunye m. Oh, Adanne. Ọ nọkwa nga ugbu a. Chịkọtala m ebutere gị oche. Ọ bụ onye iberibe na-amaghị na nwanne ya Nsogbu adịrọ, na-ebute nsogbu oche Adanne na ya. Ewe. Chief, Ogo. ọkwa hụrụ nne m hụrụ nwanne gị nwaanyị a n'anya karịsịa, mana nsogbu o nwere bụ na o nwere obi ọkụ, iwe ọkụ, nwa obere ihe ọnwụna mere na ọ lụwala ọgụ. Onye kpatara ndị mmadụ ji agbara ya ọsọ. Onye ka ị bịara gị ime? Ị lọtaba alọta gị gbarala bịa ịkọ ashịrị. So maka ihe unu ji kpọọ m nga. Ka m bịa tụkwuru ka unu were m kọwa ashịrị. Ọmụnwa onye ashịrị. Ngwanụ, mama Nkechi, papa Nkechi, kọwa na ashịrị, ndị ashịrị. O setiela, lekwe na ashịrị kọwa. Chief, ọkwa ịhụla ya? Chief, ọkwa ịhụla ya? Ọ ga-ụzọ ole wetu obi. Ihe awokwu akpụ n'ọnụ kịta. Chineke na-eludi ihe ijiri were penans gbaa m okirikiri. Were ntaramahụhụ otu eyi ige m ya dịka akwa mkpe. Ka onye ukwu adịdị mma, onye nta adịdị mma. Nna m biko enwedị na anyị na-aba Chukwu ọgụ. Anyị bịala ụwa wụ na anyị bịala ụwa. Ihe anyị ga na-ayọwu Chineke biko ya nye anyị ikikere napụtakwana ya na mmụọ iwe ọkụ, napụta ya na mmụọ iwe ọkụ, bikos ya bụ iwe ọkụ akarịala. Ọ karịala. Obinigwe biko kwenyere m aka. Agwọ m n'ụrụ ụrụ. Mba nne m biko enyela onwe gị nsogbu. Ebe ị hụrụ m kịta obi adịrọ m mma biko. Ha bụgodo okwu gbasara nne. Ogo ị ga-atụsa ihe nụ, ịtara m ahụ n'anya. Mba. Ha na-arịa ke nwoke, a na-arịa ke nwaanyị. Ha na-arịa ke nwoke, a na-arịa ke nwaanyị. Ọsọ ndụ ijecha na ya fọrọ gị ụla. O jengele ụtọ ndụ awụsala n'ala. Ya na ọ wụọla n'ọnwụ ihe a. Gịnị wee mezie? Bịa nwoke m, bịa. Ọ bụrụ na maka na m wetara ụlọ ọrụ anụ wee na-akọ eri ha kpọrọ onye ọbụla efuru n'ezinụlọ anwa, onye na-akpọrọ ọ na-akọrọ m nọnsens. Ọchịchị ha onye ọbụla asị na ọ chọrọ ka ịkpọrọ onye that stupid boy kpọrọ ha na akpọrọ ọchịchị ha ncha. Ọkwa nwa nye gị ọda, enye m gị ọda, lock them up and stop telling me rubbish. If gonna that boy is rubbish him my person. You know, even I call him Ajambede. But you know, I got a gongio. Mbiana station anwa. My brother boy. Taya fufu. Ano mano. Nako. Okobele mwa ne juzu ne kolum. Ewekwala iwe na-agwa mkpasara gị nya. Ọ na nwata nwoke a na-akpasuka mmadụ iwe. Ọ ya bụ ihe chọrọ ịka chọrọ ikwu ọzọ. Eche ma ekwuchepụgodo ihe ekwu. Hapụ. Ma njikwa maka ihe a mere ụnyaahụ nruzukwe niile adị ebe a negodi ihe ibu negodi. Agbagharụgo m gị chefuo. Ikwutekwa okwu ọzọ kịta nwụna ọgbụwa ama obi. Chefuo ya. Anọ m na ị maara ka esi agụ egwu. Chineke. Kọrọnụ m. Ka onye gwazie gị. Onye gwa gị ọfụma. Ọchị ọrụ gị ashị. Ọmụ a bụ LP ahụ a na-ekwu
elupia ihe no gara ebe niile go worldwide. Ọmụa. Ị dịkwa njikere igba egwu? Ị ga-agbakwa egwu? Ị ga-ayọrikwa ufu gị? Ịyọrikwa ufu gị chie m ome m n'ahụ pere pere. Hey, Chineke! Ngwara ka anyị sụrụ ya ka ị gba anụnụ. LP. LP. Chai! LP. Ogini kwa. Ogini. LP. Ini ni ba me love na kind of them. Me try to na me konyara. Ini na nu woji na atwala ino boda. Gini ka gini wo me ko ni ya wo ko to suba. Me chano. Gini nu woji na atwala so na gini me ko ni. O sa le bola mado. O mo buru mado mo bu. O na na zuzu yare. Hai. Ebe ka mbo kwala eji. Mbabe ka eji. Chief. Biko. Iwe garden ọkụ. Eji m chukwu nna bi n'igwe ayọ gị. Gbaghara ya. Ka ihe gara aga wụ ihe gara aga. Ele ihe gara aga na-agada ihe ọ. Felix. Ele ihe a na-agbaghara ihe na-aga aga wụ ihe na-aga aga. Agba aka ọtụlogwu. Agba abụọ ọtụlogwu. Ọwụgwụ ka emebere akụ. Onye ọ na-eme omume kwa omeme gị ile anya si ihe na-eme ihe ọwụ. Gị ja ka gote ka precaution. Gị na nwaanyị nwoke na nwaanyị ọ nọ na mejikọs. Ele ote nwoke na nwaanyị ga-esi na-ama aka. Nwaanyị lụrụ alụ bọọlụ nwaanyị ekwe ya wụrụ Margaret Thatcham. Ya na-ataje gị bọọlụ ya wụrụ Margaret Thatcham. A na-agwa ibi ya na-eto afọ. Eche m ọsọ nwere ihe o ji ga-eme. Eche m achọ ihe ọbụla gba sakramenti ọbụla ji gị na ya na-abịa. You don't to stop. Gị gaba ahụ ga-agbapụta ya na polisi. Ị na-ahapụ ya nọ ga-ahapụ ekwere. Mgbe ahụ ọwụ nwaanyị ka nwoke. Chief. Elekwana ihe chọrọ ka m mee. Ahụ ka m nwunye m n'anya. Ahụ ka m ya n'anya nke ukwuu. In fact, ịhụnanya nwere n'ebe nọ, n'ebe ọ nọ. Anaghị ekwe m eche otherwise. Valentine nwụrụ na love, lekwe love. Anụ nne m si m na m make kwa sure na m kpọrọ ya lọta. How will problem nwere with the family ọnụ? Maga mama go, ụmụnne go, maga na nwa go nọ here. Ihe problem m nwere with unu nwa. Family ọnụ, in fact I don't like it too much. Ihe problem nwere unu enwekwa obi mmadụ. Unu dị too good to my like. Obere ihe otu unu nwee n'obi mmadụ, obere ihe unu nwee n'obi ọmịiko. Small thing ọ ga-awụ iwe gbawa mpụto. Eme ha na-asị ngwa gbaghara ya. Dị nwa na ya esokwu n'obi ebere, onye ezumike peace mgbe unu kwugecha okwu mgbaghara ihe ọgwụ problem nwere to family to you. Ọ dị mma, nwoke kwesịrị iwecha iwe kpochi obi. Chief, biko, arịrịọ ka m na-arịọ, biko. Biko gbaghara biko. Oh, Chief. I went to beg me to not. What the hell your grandma n'isi? Ele ihe begere m to. Ọ onye na agwa ibi ya na-eto afọ onye aga na-agwa. Onye ga-ayọwakwa ọkwa nwunye gị. Jewakwa ya ọkwa nkata ara. Margaret Thatcham. Ọ nwaanyị agụ nwaanyị ike ka ibie. Onye ka ị ga-agbawa. Gụ na nwoke gị dịkwa nwa kafụ. Were aka nni were aka ekpe hie n'anya. Because onye hụrụ nga amadụ mmasị gị na ọ wa-agba nje na-enye nsogbu. Ụwa jọ m obi n'ime wee kwe nso ka ụmụnna ka ụmụnne kwarala ibu nsogbu kwa ihe n'ime. O mee ka mmadụ techi ya mee ka ụmụ agbara. Mana ekpere m ka Chineke napụtara gị. Mee gị ya nwee recommend ihe a n'ime ndị. Ngwa lelee ya na ọ nọ na nwa ya. Ngwa lelee obere oge ugbu a ya shia na kondam. Felie. Lekwe amam n'isi juru go yi ote. Onye agwara ko melodown ya ọwụ na-eji mkpakọ nwaanyị na-eji mkpakọ agabe nwoke. To peace to rent to home. Ọwụ nwaanyị iwetu onwe ya ala, gị iwetu onwe gị ala. Udo adị na be di gị. Ihe eji mara ndị ada wee ime udo be nne na be di ha, be nna ha. Nke ọbụla ahụrụ nwaanyị ọbụla akpọrọ ada. Ya wụrụ opiti meka. Enwe na-eme udo. Unu gara kpiri. Ọkwe na n'ihe ọ na-ekwu. Na he finish fake. Okay, na ihe ọ na-ekwu. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.